onye utunye dị mma amaghị ihe onye dara ibi na-agabiga. Onye gara ije dị Chukwu ewere ọmụmụ zaa ya ekpere ozugbo amaghị ihe ọma Chukwu mere ya. Ihe onye na-achọ mkpụrụ nke afọ o mepee ọnụ gwa gị ihe ọ na-ahụ, ihe ndị ọ na-agabigasị be di ya, ị ga-akwara ya akwa arịrị. Oge ụfọdụ o nwekwara ike na ihe esighị ya n'aka, mana ị mara na ụwa anyị nọ n'ime ya, nọọ nwaanyị ka amụ, nke nwaanyị ka a ga-akpụ n'ọnụ. Ọ bụrụgodị di ya ka o si n'aka, nke nwaanyị ka a ga-asị ṅụma ọgwụ. Ahụ nwaanyị na-achọ mkpụrụ nke afọ na-ata akarịrị. Ebe ọ bụla a sịrị ya gaa ka o wee hụ na ọ dị ime, ọ ga-aga. Ihe ọ bụla i nyere ya ṅụọ, ọ ga-aṅụ ka ihe wee na-aga aga. Ọsọkwa ihe ahụ ya na-elu ilu na-elukopụ mkpụrụ obi, ọ ga-akachi ubi ṅụọ ya. Isigodi ya ma nwere akwa alakpu nwere, ọ dị njikere ịgba ọtọ alakpu. Ọ kọrọ gị ihe ọ na-ahụ n'aka ụmụ di ya na n'aka nne di ya na aka di ya, ọ ga-adịzi ka ọ bụ naanị ya akwụ. Ndị izu ga na-agbanyere di ya, ndị nkata ga na-akpanyere di ya, na-asị ya lekwa ka ama gị na-efu, ị ga-ahapụ nwaanyị a ga-achọrọ nwaanyị ọzọ. Asị alụkpu ya nwaanyị ma ọ bụ ịchụla ya. Ndị a na-agbanyekwara di izu bụkwa ndị na-abịa, ha bịa n'ihu nke nwaanyị ha emee mara n'ihu, ichee na gị na ha so. Ndị ọchị akpa eli ozu, ndị mere n'ihu, ha anaghị ajụkwa onye o si n'aka kama onye ama bụ nke nwaanyị. Ọ bụrụzie na bụrụ nwoke dị ka nke VCD, a na-apịzi nwoke ka remote. Chai, ka Chineke mepee akpa nwa niile chiri echi, ma mere ụmụ nwaanyị niile ihe o mere ibe ha. Maka eme nwaanyị ihe mere ibe ya, ọṅụ onye ọbụla ezuo oke, ọnụ ọchị awa ya n'ọnụ, obi ya dị ya mma. Ka mkpụrụ nke afọ rute onye ihu na onye azụ, ka ọnụ ọchị wee onye ukwu na onye nta, ka ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị zuo onye ọbụla ahụ, ka ihe ọma ahụ ha zụrụ n'ubi ka o ruo ha n'aka. Ise. Ya gazie.